ka onye nwe anyị bụ ọbasi bi n'igwe gọzie gị. Ndị ọma na-ege ntị, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-aga n'iru ileba anya n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Kraịst Jizọs. N'ime ihe ọmụmụ nke taa, ị ga-ahụta mmadụ ndị ka gị, ndị hụtara mgbanwe n'ime onwe ha dịka mgbe ha zutere Jizọs n'ụzọ. Ị ga-ahụ otu ndụ gị ga-esi agbanwe ma ọ bụrụ na izute ya, n'ihi na mmadụ ọbụla apụghị izute ya ma dị otu ọ dị na mbụ. Ọ bụrụ na ị họrọ otu onye ka ọ bụrụ onye isi nkwado azụmahịa gị nke ibidoro ọhụrụ, ị ga-ahọrọ onye oke asịrị ka ọ bụrụ onye nkwado gị? Nke a bụ ajụjụ. Ma tupu ya bụrụ onye isi nkwado gị, mgbanwe ga-ebu ụzọ were ọnọdụ n'ime ya. Ụdịrị ọbịbịa ga-abụ naanị site na amara nke Chineke. Ugbu a gee ntị ka ị nụrụ nke a. Dịka ị na-eme nke a, Chineke nọnyere gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe anyị mmadụ ndị zutere Jizọs, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị lebara anya n'ime ya na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ Sọl onye Tasọs. Eji m aka na ichetakwara na ọ bụ n'akwụkwọ ọlụ ndị ozi isi 9 mmalite n'ahịrị nke 1 ruo na nke 19 ka anyị were ihe ọmụmụ a. N'iji chetara anyị ihe anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga, n'usoro nke ihe ọmụmụ a, anyị hụrụ ọnọdụ Sọl. Anyị hụkwara agha nke Sọl bụrụ megide ndị nke Kraịst. Anyị sịrị na mkpagbu Sọl bụrụ na-esepụghị aka, na ọ bụkwara mkpagbu nke kpụrụ ọkụ n'ọnụ. Ọ bụ mkpagbu nke a kpachara anya. Ọ bụkwa mkpagbu a nke bụrụ mkparị nke ọmụma mee, dịka onye akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ bụ onye na-eme mmadụ ihe ihere. Ma anyị hụkwara na mkpagbu Sọl bụrụ nke o mere na amaghị ama. Taa anyị ga-akwa n'iru, anyị ga-eleba anya na nchegharị nke Sọl, nke bụ agba nke 3 nke usoro ihe ọmụmụ a. Ọ ga-amasị m ka anyị were akwụkwọ nsọ anyị ọzọ taa, ma sorokwa m tụgharịa n'isi nke 9 nke akwụkwọ ọlụ ndị ozi, dịka anyị na-aga n'iru ile anya na ndụ Sọl onye Tasọs nakwa ihe mere na ndụ ya. Na nnọkọ anyị n'oge ikpeazụ, anyị hụrụ onye Sọl bụrụ na mbụ. Taa anyị ga-akwa n'iru ịhụta ihe mere n'ime ndụ ya. Gịnị bụ ihe a nke mere n'ime ndụ Sọl? Gịnị mere Sọl? Hụta nchegharị ya. Akwụkwọ nsọ sịrị ebe a, malite n'ahịrị nke 3, ọ sịrị, na mgbe ọ na-aga, o rue na ọ na-abịaru Damaskọs nso, na mgberede ihe si n'eluigwe gburu ya amụma gburugburu. O wee daa n'ala, nụ otu olu ka ọ na-asị ya, Sọl, Sọl, gịnị mere ị na-esogbu m? O wee sị, ị bụ onye, Onyenwe anyị? Ọ sị, mụ onwe m bụ Jizọs, onye gị onwe gị na-esogbu. Ma bilie, baa n'ime obodo, a ga-agwa gị ihe ị na-agaghị ime. Ọlụ ndị ozi isi 9 ahịrị nke 3 ruo na nke 6. Ugbu a, ọ bụrụ na ị gụọ akụkọ a n'ezi mkpachara anya, ị ga-ahụta na e nwere ọtụtụ ihe mere Sọl n'ụzọ ahụ. Mgbe otu gasịrị, nke ọzọ na-esokwa ya. Ka anyị leba ha anya. Nke mbụ, akwụkwọ nsọ sị, na mgberede ihe si n'eluigwe. Ị hụrụ nke a? Nke mbụ na mbụ, e nwere mwụpụta nke ihe, nke bụkwara ihe nke dị ukwuu. Akwụkwọ nsọ sịrị, ahụrụ m n'ụzọ ihe sitere n'eluigwe karịrị onwunwe anyanwụ. Anụwo m ka ụfọdụ ndị mmadụ na-ekwu banyere ihe a, ebe a na-achọ ịkọwa ya site n'ụzọ dị iche iche. Ma ụmụnne m na ụmụnna m, enweghị ụzọ ọbụla a pụrụ iji kọwaa ya na-abụghị ịkọwa ya n'ụzọ akwụkwọ nsọ siri kọwaa ya. Ananias, onye bịara zute Pọl na Damaskọs, maara ihe a bụ, n'ihi na ọ gwara Pọl mgbe ha na-akparịta ụka banyere nke a. Ọ sịrị ya, Sọl
nwanna m, onye nwe anyị bụ Jizọs, onye mere ka ịhụ ya n'ụzọ isi bịa. Nke a bụ n'ahịrị nke 17 nke ọlụ ndị ozi 9. Ọ sịrị ya, nke a bụ ebube Shekina na-egbuke egbuke nke onye nwe anyị Chineke n'onwe ya. Mgbe Barnabas na-akọwapụta Pọl nye ndị ozi ndị ọzọ, o mere ka ha mara na Pọl hụrụ Kraịst. Barnabas sịrị n'ọlụ ndị ozi 9 ahịrị nke 27, ọ sị, Barnabas kọrọ ha otu ọ hụrụrị onye nwe anyị n'ụzọ, kọkwara ha sị na ọ gwara ya rịị okwu. Gịnị bụ ihe a nke gbochiri Pọl mgbe ọ nọ n'ụzọ Damaskọs? Ihe a nke na-egbuke egbuke nke ọ hụrụ mgbe ụfọdụ oge gasịrị n'ime ndụ ya, o leghachiri anya n'azụ ma mekwa ka anyị mara na ọ bụ oge awa nke kachasị mkpa na ndụ ya niile. Otu mgbe o dere akwụkwọ ozi nye ndị Kọrint ma sị ha, enweghị m onwe m, abụghị m onye ozi, ahụghị m onye nwe anyị Jizọs. Nke a bụ n'akwụkwọ Kọrint nke mbụ isi 9 ahịrị nke 1. Ọ bụrụ na anyị pụrụ ịjụ ajụjụ a, olee ebe Kraịst nọ mgbe ihe ndị a niile na-eme? Azịza ya bụ na ọ rịgorowo n'ebube ya. Kraịst anọrọghị ebe a n'ụwa na anụ arụ n'akwụkwọ ọlụ ndị ozi, ma n'ebe a n'ọlụ ndị ozi 9 Kraịst pụtara ihe nye Pọl. N'otu ebe Pọl rụtụrụ nke a aka, ọ na-edere ndị Kọrint akwụkwọ ozi banyere mpụta ihe Jizọs nye ndị ya mgbe o sitere n'ọnwụ bilie. Pọl mere ka ha mara na 500 mmadụ hụrụ ya. O mekwara ka ha mara ka ọtụtụ mmadụ ndị ọzọ siri hụ ya. O mechikwara site n'ide n'ahịrị nke 8 nke akwụkwọ ndị Kọrint nke mbụ isi nke 15, ọ sị, ma n'ikpeazụ ha niile, dịka nwa amụkworo amụkwo, o mere ka mụ onwe m hụkwa ya anya. Gịnị ka ọ na-ekwu banyere ya? Ọ na-ekwu banyere mpụta ihe nke onye nwe anyị Jizọs pụtara nye ya n'ụzọ Damaskọs. Ihe a nke ọ hụrụ bụ ebube nke Chineke pụrụ ime ihe niile. Nke a bụ onye nwe anyị Jizọs Kraịst n'ụdịdị nke ebube ya, dịka ọ na-anọdụ ala n'aka nri nke Nna ya, ebe ọ na-arịọ arịrịọ n'ihi mụ onwe m na gị onwe gị. Ma ọ hapụrụ ebe ahụ ma bịakwa n'ụzọ Damaskọs. N'ebe a o zutere onye ozi Pọl n'iru n'iru. Ụfọdụ mmadụ na-ajụ sị, gịnị mere Pọl ji nweta iru ọma nke mmeso pụrụ iche dị otu a? Enweghị m ọsịsa nye nke a, ụmụnne m, ma ị pụrụ ile anya na ndụ Pọl ka ị wee hụta ihe Chineke buru n'obi ịlụzu site n'aka ya. O were mmadụ onye bụrụ onye iro ya na mbụ ma gbanwee ya ka ọ ghọọ onye mbụ n'etiti ndị ozi ya. James Stoker kọwara oge awa ahụ n'okwu ndị a. Ọ sịrị, n'ezie, nke a bụrụ Jizọs Kraịst na-arụ nke ebube ya, onye rapụrụ oche eze amara ya iji mee onwe ya ka ọ pụta ihe nye onye ozi a rọpụtara. Ihe a nke nwukekwara karịa ihe nke anyanwụ abụghị ihe ọzọ ọbụla karịa ihe nke ebube. Nke a bụrụ ebube nke onye nwe anyị Jizọs Kraịst. Nke a bụkwara mmalite nke mgbanwe nke Pọl. Ọ dịghịkwa mgbe ọzọ o nwere ntụkwasị obi n'ebe ọnọdụ ya nọ, ma ọ bụ ihe ọ bụ, ma ọ bụ ihe ọ lụpụtara, ma ọ bụkwanụ nkwenye nke okpukperechi ya ọzọ. Ọ hụwo ezi odido nsọ, ọ hụwo onye nwe anyị. Nke a mekwara ka o kpuo isi abalị 3. Nwoke a na-akpọ James Montgomery Boyce sịrị na ruo mgbe ahụ Pọl na-ebi ndụ ya dịka ihe nke na-enwu oke onwu n'etiti ihe ndị ọzọ ndị na-adịghị enwusi ike. Ma otu ụbọchị ọ hụrụ ihe ọzọ nke bụ dịka ihe kwesịrị ịbụ n'ezie. O wee bịa na nchọpụta na ihe niile nke ya onwe ya pụrụ inwepụta abụghị ihe ọbụla mgbe e jiri ya tụnyere ihe nke ebube nke Chineke pụrụ ime ihe niile. N'otu mgbe ahụ kwa, dịka Boyce siri tinye ya, ọ bịaruru na nkwezu na ihe ya niile bụ ihe rere ure ma ọ bụrụ na e were ya tụnyere ihe nke onye Chineke bụ. Nke a bụkwara mmalite nke nsọpụta ya. Haleluya! Ị pụrụ ịhụ nke a n'akwụkwọ James Montgomery Boyce dere, nke a kpọrọ Romans Volume 3, God and History. Ugbu a, nke abụọ bụ
ịgba ajụjụ. Anyị ahụwo nwoke nke ihe. Anyị ahụwokwa ka Pọl siri bịaruo n'ebe a na ndụ ya. Mgbe ahụ e nwekwara oge nke ịgba ajụjụ. Onye nwe anyị Jizọs jụrụ Pọl ajụjụ ndị dị oke mkpa. Mmadụ ole n'ime unu maara na mgbe ị na-agwa ndị mmadụ banyere onye nwe anyị, otu n'ime ngwa ọrụ ndị dị mkpa iji mee nke a bụ ajụjụ. Otu n'ime ajụjụ ndị ime onwe m na-eji mgbe niile dị ka onye ọzụzụ atụrụ bụ nke a. Ana m ajụ ndị mmadụ oge niile: ị bịarutewo n'ebe ahụ na ndụ gị ebe ị pụrụ ikwu n'owuwe anya na ọ bụrụ na ị nwụọ taa na ị ga-eje eluigwe? Ụmụnne m na ụmụnna m, ọ bụ ihe dị ịtụnanya bụ ọsịsa ndị mmadụ na-enye na nke a, ma ọ na-enye ha ohere ileba anya n'ala obi ha, ma nyekwara ha aka ịghọta ebe ha nọ na mmekọrịta nke ha na Chineke. Onye nwe anyị wee gbaa Sọl ajụjụ. Ọ jụrụ ya sị: Sọl, Sọl, gịnị mere ị na-esogbu m? Echeghị m na o nwere mgbe ọbụla ọ batara n'obi Sọl na ihe ọ na-eme n'isogbu nzukọ Kraịst bụrụ ụzọ isogbu onye nzọpụta bụ Mesaya, nke ya onwe ya sokwa na-atụ anya ya. Maka ngwa anyị, ihe anyị pụrụ isite na nke a mụta n'ụbọchị anyị taa. Gee ntị n'olu nke ọma ma ọ bụrụ na ị so na ndị na-emeso nzukọ Kraịst. Ihe ọ bụla nke ị na-eme nzukọ Kraịst bụ Kraịst ka ị na-eme ya. Nzukọ bụ arụ nke Kraịst. Ya mere, mgbe ị na-esogbu nzukọ Kraịst n'ụzọ ọbụla nke ị si eme nke a, n'ụzọ ọbụla nke ị si emeso nzukọ Kraịst, n'ụzọ ọbụla nke ị si akpagbu nzukọ Kraịst, n'ụzọ ọbụla nke ị si esogbu nzukọ Kraịst, gị onwe gị maara, ma achọrọ m ime ka ị mara na ọ bụ Kraịst ka ị na-esogbu. Ndị na-esonye n'isogbu ndị nke Kraịst n'ụwa niile gbaa gburugburu abụghị naanị na ha na-esogbu mmadụ ndị a ndị nọ n'ime ụlọ nzukọ, kama dịka akwụkwọ nsọ na-eme ka anyị mara n'ebe a, mgbe ị na-esogbu nzukọ nke Kraịst, ọ bụ Kraịst ka ị na-esogbu. Ọ jụrụ ya ajụjụ a nke dị oke mkpa. Ọ jụkwara Sọl ajụjụ a n'asụsụ nke ọ ga-aghọta. Ọ bụghị naanị na ọ kpọrọ ya aha ugbo abụọ, ọ kpọrọ ya aha ya ugbo abụọ n'asụsụ nke ndị Hibru. Ugbu a Pọl tọkwara ntị ya n'ala ịnụta ihe ọ nwere ịgwa ya. O wee sị ya: ị bụ onye? Onye nwe anyị. Ọ sị: mụ onwe m bụ Jizọs, onye gị onwe gị na-esogbu. Ọ bụ ihe dị ike mmadụ ịgba ụkwụ na ihe nrụgide ya. E nwere mbata nke ihe, e nwekwara oge nke ịgba ajụjụ. Ihe sochikwara nke a bụ mkpughe. O wee sị ya: ị bụ onye? Onye nwe anyị. Nke ọ bụghị ajụjụ dị oke mmasị? Ị bụ onye? Onye nwe anyị. Ọ bụrụ na ị maara na ọ bụ onye nwe anyị, gịnị mere ị ji ajụ ya onye ọ bụ? Ma nke a n'ezie bụ ọnọdụ nke Pọl hụtara onwe ya n'ime ya n'ụbọchị ahụ. Ọ jụrụ sị: ị bụ onye? Onye nwe anyị. Onye nwe anyị wee sị ya: mụ onwe m bụ Jizọs, onye gị onwe gị na-esogbu. Jizọs gosipụtara onwe ya nye Sọl. Ọ gwara ya onye ọ bụ. Ma ị maara ihe ọzọ o mere? Jizọs gosikwara Sọl onwe ya. Jizọs were onwe ya bụ Jizọs gosi Sọl, ma o werekwara Sọl gosi Sọl. O gosiri Sọl Sọl. Mmadụ ole n'ime unu maara na akwụkwọ nsọ sịrị na Jizọs maara ihe dị n'ime mmadụ? Otu n'ime ihe mere mgbe ndị mmadụ zutere Jizọs, ha na-enwe oke mgbanwe na ndụ ha, bụ n'ihi na tupu ha ezute ya, ọ maara rịị ihe na-eme n'ime ndụ ha. Haleluya! O nwere obere okwu ọ gwara Sọl mgbe ha na-akparịta nkata. Ọ sịrị ya: Sọl, ọ bụ ihe dị ike mmadụ ịgba ihe nrụgide ya ụkwụ. Kedu ihe nke a pụtara? N'ebe a, e mere ka anyị hụta Sọl dịka anụ na-eme isi ike, dịka ịnyịnya ma ọ bụkwanụ ehi. Unu ma na ịnyịnya ibu na-eme isi ike rie nne. Anụ ahụ na-alụgharị megide ihe nrụgide nke eji na-edu ya. Ihe nrụgide bụ osisi ogologo
nke nwere ọnụ dị nkọ apịrị apị, a na-ejikwa ya maka anụ ndị na-eme isi ike. Ọ bụrụ na anụ a ekweghị eme ihe a chọrọ ka o mee, a ga-ewere osisi a na-adụ ya. Nke a na-afụkwa ụfụ. Mgbe ụfọdụkwa, ọ bụrụ na anụ ahụ dị isi ike rie nne, ha na-agba mbọ ịgba ihe nrụgide ahụ ụkwụ. Ha ga-emekwa isi ike karịa. Nke a na-enyekwara anyị aka ịhụta ihe na-aga n'iru n'obi Sọl mgbe niile ọ nọrọ na njem ije Damaskọs. Eleghị anya, ọtụtụ ụbọchị tupu nke a, otu ụbọchị ọ nọrọ n'akụkụ ndị na-atụgbu Steven n'okwute. Ọ bụkwa ya legidere akwa ha. Ọ ga-amasịkwa m ikwenye na n'ime obi m, na mgbe nke a na-eme, o nwere ihe merenụ nke mekwara ka Sọl onye mkpagbu malite iche echiche ma ihe ọ na-eme ma o zikwara ezi. Mgbe ọ nọkwa n'ụzọ nke Damaskọs, ihe nrụgide a nọkwara n'ọlụ n'ime mmụọ ya. Onye nwe anyị Jizọs sịrị ya, Sọl, ọ bụ ihe dị ike mmadụ ịgba ihe nrụgide ya ụkwụ, ọ bụghị ezie? Ị ma na mgbe ị na-agba mgba megide ihe a nke na-aga n'ime obi gị, ọ dịghị adị mfe. Ọtụtụ n'ime anyị na-anụ okwu a ugbu a, ma anyị na-agba mgba megide ya. Mmadụ ole n'ime unu maara na mgbe mmụọ Chineke malitere ọrụ n'ime gị, ọ bụ ihe dị ike ịgba mgba megide ya. Ndị mmadụ na-anwa ihe niile ha pụrụ ime. Ha na-achọ ịgba ọsọ gbanarị ya, ma ị pụghị ịgbanarị onye nwe anyị. Ọ bụrụkwa na onye nwe anyị amalite ọrụ n'ime obi gị, enweghị ụzọ ọbụla ị pụrụ iji gbanarị nke a. Chineke ji ike niile hụkwara ime obi Sọl. Onye nwe anyị wee sị ya, Sọl, ọ bụ ihe dị ike ịgba ụkwụ megide ihe nrụgide gị. Ngwa ka anyị hụ nke anọ. Akwụkwọ nsọ sị, ya mere n'ịma jijiji na n'oke ụjọ mgbe sị, gịnị ka m ga-eme onye nwe anyị? Onye nwe anyị wee sị m, bilie gaa baa na Damaskọs. N'ebe ahụ ka a ga-agwakwa gị okwu banyere ihe niile nke a kaworo gị ka ị mee. Nke a abụghị ihe mere n'otu ntabi anya. Ọ bụrụ ihe jiri nwayọọ nwayọọ hazie onwe ya. Ma n'otu ntabi anya, mkpughe ahụ bịara. Nke a bụ mbata nke ihe, ịgba ajụjụ nakwa mbata nke mkpughe. Ihe sochikwara nke a bụ nsọpụta. Ị hụtara na Pọl jụrụ ajụjụ abụọ n'ebe a. Ndị a bụkwa ajụjụ ndị dị oke mkpa. Ọ sịrị nke mbụ, ị bụ onye, onye nwe m? Nke abụọ, ajụjụ mara mma otu a. Ọ sịrị, gịnị ka m ga-eme onye nwe anyị? Haleluya! Ka m gwa anyị otu ihe nke m onwe m mụtara. Ngwa ngwa ị na-amata onye ọ bụ onye nwe anyị, ị ga-enwe mkpali ịjụ ajụjụ nke abụọ. Mgbe ị maara onye ọ bụ, ajụjụ na-eso ya bụ, gịnị ka m ga-eme? Sọl, onye ghọrọ Pọl, jụrụ ajụjụ a. Ọ gakwara n'iru ịjụ ajụjụ a oge niile nke ọ nọrọ n'ije ozi ya. Gịnị ka m ga-eme onye nwe anyị? Amaghị m banyere anyị niile, ma ana m ahụta onwe m ka m na-ajụ ajụjụ a n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ n'ụfọdụ izuụka ole na ole ndị a gara aga. Gịnị ka m ga-eme onye nwe anyị? Ohere ọma dị iche iche karịrị akarị, ụzọ dị iche iche nke a pụrụ isi jere gị ozi, ma anyị aghaghị ịlọghachi n'ajụjụ nke mweda n'ala a nakwa nnyechasị onwe. Gịnị ka m ga-eme onye nwe anyị? Ihe sochiri nsọpụta ya bụ mgbanwe zuru oke. Nke a bụ ebube nke akụkọ a. Nke a bụ mma nke ihe ngụkọ a, ihe Pọl ghọrọ. N'ihi na anyị maara ihe Sọl bụrụ. Nwoke a, onye bụrụ onye mmeso nke nzukọ Kraịst, ghọrọ onye nkwusa kachasị ukwuu nke nzukọ Kraịst. Onye iro nzukọ a, nke obi ya dị ilu rie nne nke ukwuu, ghọrọ enyi nke nzukọ. Onye ịhụnanya ya dịrị ike nke ukwuu. Onye nkwulu a wee ghọọ onye ngosipụta nke ịhụnanya Kraịst. Mkpịsị aka ndị ahụ bụ ndị dere akwụkwọ mkpesa megide ndị nke Kraịst, ịkpụga ha n'ụlọ ikpe, ruokwa ịtụ ha mkpọrọ. Bụkwa mkpịsị aka ndị ahụ ugbu a na-ede akwụkwọ ozi
banyere ịhụnanya nke Chineke nke na-eduru ruo nsọpụta nye nzukọ Kraịst nke ọ kpọrọ asị rie nne n'oge gara aga. Obi ahụ nke jupụtara n'ọṅụ mgbe a na-atụgbu Steven na nkume, obi ahụ na-aṅụrịkwa ugbu a na agụrụ ya dị ka onye tozuru etozu ịta ahụhụ nke ihe otiti nakwa ịtụ nkume n'ihi aha Kraịst Jizọs. Site n'aka onye iro a, onye nkwulu a, ka anyị siri nweta taa ihe karịrị ọkara nke agba ọhụrụ nke akwụkwọ nsọ anyị. Ọ bụkwa site n'aka ahụ kpagburu nzukọ Kraịst ka anyị siri nweta agbamume ndị kachasị ukwuu nye nzukọ Kraịst. Ahịrị odide nke dịkarịsịrị ụtọ jupụtara n'ịhụnanya nke Kraịst ka e dere nye anyị n'isi 13 nke akwụkwọ ndị Kọrentị nke mbụ site n'aka otu nwoke a onye jupụtara n'ịkpọ asị n'oge gara aga. N'ụbọchị ahụ kwa, n'ụzọ ije Damaskọs ka a mụrụ nye aha Kraịst nwoke onye kachasị etinye onwe ya n'ọlụ n'ije ozi nke ezi omume nakwa ịdị ike n'ọlụ, mgbe Kraịst zutere Pọl n'etiti mkpa nke ime mmụọ ya. Ọ bụ nke a mere Pọl na nchegharị ya bụ onye ịgbama kachasị ukwuu nye mbilite n'ọnwụ nke Kraịst Jizọs nakwa ikike nke ozi ọma nke Kraịst. Mgbe ọbụla a na-anwa gị ịjụ ajụjụ a, enwere Kraịst n'ezie? Ozi ọma nke Kraịst ọ bụ ezie? Mgbe ahụ cheta Pọl onye ọ bụrụ nakwa ihe ọ ghọrọ. Cheta na Sọl nke Tasọs ghọrọ Pọl onye ozi. Chetakwa na Chineke sitere n'ime ma gbanwee ya. Haleluya. Na mmechi, mụ na nwunye m nọrọ n'obodo a na-akpọ Montgomery na Dothan nke Alabama n'otu ije ozi nke mgbasa ozi redio ebe ntụgharị gị. N'ezie, n'ebe obibi anyị na Elkajon adịghị m anọ n'ụlọ n'ụtụtụ ụbọchị Fraịde, ma n'ụbọchị ahụ mụ na nwunye m nọrọ n'ebe anyị rahụrụ ụra na-akwadokwa ije Dothan. Anyị kwesịkwara ịnọ n'ebe ahụ n'otu awa na ọkara mgbe gbanye igwe onyonyo TV ha na-egosi olili nke otu nwoke a na-akpọ Penn Stewart. Ụfọdụ n'ime unu maara onye ọ bụ, onye bụrụ nwoke a maara amaara nke ọma na-egwu gọlf, onye nwụkwara n'ihe mberede nke ụgbọelu mgbe ọ gbara naanị afọ 42. Ndị mgbasa ozi ikuku CNN, nke NBC nakwa nke ESPN wepụtara oge dị ukwuu iji gosi olili nwoke a. Achọrọ m ime ka anyị mara na ndị mgbasa ozi ikuku emewo ihe niile ha pụrụ ime ịtụpụ Jizọs n'iro, ma oge niile ọ na-abataghachikwa. Nke ọ bụghị ezie? Ka m kọrọ na ihe mere n'ụbọchị ahụ, nke bụ ihe m chọrọ iwepụtara anyị n'olili a. Nke a bụkwa ihe m nwetara mgbe enyi Penn Stewart a na-akpọ Paul Azinga, onye bụkwara otu onye egwu gọlf a maara nke ọma, pụtara ịgba ama banyere nwoke a bụ Penn Stewart. O kwuru ụdị ndụ Stewart nara ebi ọbụnadị ọnwa ole na ole tupu ọ nabata onye nwe anyị Jizọs Kraịst. Ọ gbakwara ama ka nke a siri gbanwee ihe niile banyere ndụ ya, ọbụnadị ka o si akpaso ezinụlọ ya agwa, n'ihi na ọ sịrị na mbụ ihe bụrụ ihe mbụ nke Penn Stewart debere n'iru bụ egwu gọlf ya, ma mgbe ọ nabatasịrị Kraịst, ezinụlọ ya ghọrọ ihe dị ukwuu nye ya. Ọ malitekwara igosi ya ịhụnanya. N'ezie, na mbụ ọ dịghị ihe ọ bụla o jiri ha kpọrọ. Mgbe ahụ Paul Azinga sịkwara naanị Chineke pụrụ ịgbanwe obi mmadụ otu a. O wee gaa n'iru ịgba ama ka Penn Stewart jiri bụrụ onye agbanwere n'ụzọ niile, ọbụnadị mgbe ọ na-asọ mpi egwuregwu gọlf, n'ihi na ọ sị na Penn Stewart bụrụ onye jupụtara n'onwe ya na mbụ dịka ọtụtụ ndị ọzọ ndị a maara amara n'ịsọmpi egwuregwu dị iche iche. Ma ọ sịrị na mgbe Chineke jidere obi Penn, ihe niile nke ọ nara eme gbanwere. Ọ ghọkwara onye nwere ugwu nye ndị niile gbara ya gburugburu, ọbụnadị rue n'ịbụ onye na-enye ndụmọdụ nakwa agbamume ndị rijuru afọ nye ndị niile gbara ya gburugburu. O kwukwara ka ndụ ya niile ji bụrụ ihe agbanwere agbanwe. Mgbe ọbụla o kwukwara otu ihe, ọ na-asị nke a: naanị Chineke pụrụ ịgbanwe obi mmadụ otu ahụ. Mmadụ ole n'ime unu maara na ọ bụ naanị Chineke pụrụ ịgbanwe obi? Ị nwere ike ịnwa ihe niile ọzọ, ị pụrụ ije n'emume niile kachasị mma ndị e nwere,
N'ezie, anyị nwere ọtụtụ emume ndị dị otu a. Ị nwere ike ịgba mbọ ka ndụ gị dị mma site n'ezi, nke bụ ịdị mma nke iru. N'ezie, ọ ga-adịkwa ka ọ dị mma nwa mgbe nta. Ma enyi m, ana m agwa gị eziokwu, naanị Chineke pụrụ ịgbanwe obi. Ihe mere Pọl n'ụbọchị ahụ n'ụzọ Damaskọs bụrụ na Chineke gbanwere obi ya. Ihe niile nke ọ bụrụ n'oge gara aga bụkwara ihe gabigara. Ihe ochie niile gabigara. Ihe niile ghọkwara ihe ọhụrụ. Onye mkpagbu ahụ wee ghọọ onye ozi, dịka a ga-asị na ọ na-agwa anyị site n'ọgbụgba ama ya na ihe Chineke mere m, ọ pụkwara imere gị ya n'ezie. Ọ bụrụ na ịnabatabeghị Jizọs, ọ bụrụ na ịnabatabeghị ya n'ezie, ọ chọrọ ịbata na njem a nke nọ na ya ugbu a. Taa, ị pụkwara ịghọ site n'ime gị pụta n'iro, nwoke ma ọ bụ nwaanyị, onye Chineke nke pụrụ ime ihe niile gbanwere obi ya site na nsọpụta nke dị n'ime ọkpara ya bụ Jizọs Kraịst. Ọ bụrụ na ịnabatabeghị Kraịst, ị na-anụkwa olu anyị ugbu a. Ọ bụkwa na ị chọrọ ime nke a, ọ ga-amasị m ka ị rudata isi gị ma sị, onye nwe m Jizọs, ahụtawo m onwe m dịka onye mmehie. Ana m ekwupụta mmehie m niile nye gị ugbu a. Ana m arịọkwa gị ka ị gbaghara m. Ana m anabata gị n'ime obi m dịka onye nwe m na onye nzọpụta m. Bata ma were ọnọdụ ma chịakwa achịa n'ime obi m, n'aha Jizọs, amen. Ọ bụrụ na ị mere nke a ugbu a, ị ghọwo onye nke Kraịst. Chọọ ebe ndị nke Kraịst na-agbakọ, sorokwa ha. Ha ga-eme ka ị mara ihe na-agaghị ime. Ka onye nwe anyị gaa n'iru na-egosi unu n'aha Jizọs, amen. Ka amara Jehova Chineke bara gị ụba, ezi ndị ọma gere anyị ntị n'ụbọchị taa. Amara m na Chineke sitewo n'okwu ya nke taa bụ nke a kpọrọ mmadụ ndị zutere Jizọs ma gbaa gị ume n'ebe ọ pụrụ iche. Onye ozi Chineke bụ dọkịnta Jeremaya na-emeghe mụ na gị anya ka anyị wee mata nke ọma na ọ bụrụ na mụ na gị ebughị ụzọ wee nwee mgbanwe n'ime anyị, na anyị apụghị ịbụ ndị nke Kraịst, n'ihi na anyị apụghị ịbụ ndị nkwutọ na ndị oke asịrị na-amasị n'ụlọ ụka nakwa na mmiro, ma na-ekwu na anyị bụ ndị azọpụtara. Arịrịọ mbụ ka ijisi ike gbaa mbọ ma nwee mkpebi nzuru oke n'ime onwe gị site na ịhapụ asịrị na ndị otu ya. Mgbe ahụ ka ị ga-abụ otu onye n'ime ndị azọpụtara. Dịka ị na-etinye nke a n'ọlụ, ka Chineke bulie gị n'aha Jizọs, amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477, ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwanụ site na iletere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gozie unu n'aha Jizọs, amen.